Ndewo gị onye ọma na-ege m ntị. Kedu ka ị mere? Kedu ka ekesa ya? Kedụkwanụ ka mbazu si ebuji? Eji m n'aka na ọ na-aga nke ọma, ma ọ na ọ naghị aga nke ọma, nwee ndidi na ọ bụ nwa mgbe nta ya bụ ihe dị ọkụ ga-ajụ oyi. Afa m bụ Ọmalịcha Ada Igbo. N'isiokwu anyị tata, ihe anyị ga-akọ bụ otu n'ime nri ndị Igbo, maọbụ ihe anyị ga-egosi onwe anyị bụ otu n'ime nri ndị Igbo na-eri. Ihe a na-akpọ nke ụbọchị nke tata bụ ọsụ egusi. Ọsụ egusi bụ otu n'ime nri ochie ndị Igbo na-eri oge ama. Ka anyị gaa n'iru ma kụziere onwe anyị ka esi esi ya bụ ọsụ egusi. Abịa n'ọsụ egusi anyị, ihe eji esi ya bụ ihe fere ahụ na ọta. Ihe eji esi ya bụ egusi, ose, yabasị na nnu ọgwụla. Ịghọta egusi, ose, yabasị na nnu, ịma na ihe eji esi ya agwụla. Ọ bụrụ na nkeji ise aga, ya bụ oge a ka ọ jara gị nene ihe isi kwasịrị n'ọkụ. Ihe eji enene ya bụ ị na-anya ugbu a ifu na agba nke a dị iche na agba nke na-eye ya eye si wee dị. Ihe dị iche na ha na-abụ ugbu a. Iweta efere, iwunye egusi anwa. Iwe ya bụ egusi, tinye ya obere mmiri.
Daalụ maka isonyere m. Ana m ele anya na ị ga-esonyekwara m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.